n'ịkpọgọtara mmadụ obodo abụrụ ya bụ na iwu na ị ga-aka onye ahụ na-eme ọfụma. N'ịnọgo n'obodo ife karịrị aha 20 maọbụ aha 30 tupu inye aka wee kpọgota nwa nwanne papa gị maọbụ nwa nwanne mama gị maọbụ enyi gị nwoke maọbụ enyi gị nwaanyị, ọ bụrụ ya bụ na iwu na ị ga-aka onye ahụ na-eme ọfụma maka na o tego aka ịnọbalụ n'obodo tupu ịkpọgota onye ahụ maọbụ nyere ya aka bido ya afịa. Gee ntị, enwere ike ọ bụrụ na ịnọtogo n'obodo aka, nwee ike ọ bụrụ gị nyere aka wee kpọgota mmadụ n'obodo, mana ị nọnụ na-alahụ ụla wee chee nọọ n'ike aka gị ka iji wee nọrọ ebe ahụ ị nọ, wee chee na ife niile na-eme n'okirikiri gị bụ n'ime ike aka gị. Onye ahụ ị nyeziri aka wee kpọgota obodo, onye ahụ ị cheru n'ọta maọbụ ụnyaahụ ka ọ gbagotara obodo, ọ gbagota ọ gbado anya, ọ na-ezi ndị obodo ozi nke sozikwa erie nya na ezi ha. O nwere ike ọ bụrụ n'ụka, o nwere ike ọ bụrụ n'ọdịnala, nke kacha nke bụ mara ebe isi, maka na enwere ọtụtụ ndị ụka ma ebe ha si ma ha achọghị ịkọ ọrụ mmadụ, maka na ha kọọlụ gị ịmalụ ka ha si eje ọrụ ha akụọ. Ka anyị chigha azụ n'okwu anyị na-ekwu tupu anyị agaba n'ihu, nyere m aka tụsa ozi, apịnye aka n'akara ịfụnanya ma ọzọ nyere m okwu na ngalaba okwu. Onye ahụ ịkpọgotara enye aka na-ezi ndị obodo ozi, a na-asụrụ ya ụzọ ya, a na-edoziri ya ọnọdụ ya ka ọnọdụ ya nwee ike na-achake. Mgbe ahụ ọnọdụ ya chakezialụ, maka na ụnụ mana ife a na-eme bụkwanụ nwayọọ nwayọọ, ife a na-eme ejighị ọkpụkpụ aka, ejighị ike aka etiti ya. Ọ bụrụzie na ndị obodo be nna ya maọbụ nne ya maọbụ onye ahụ ya nyezie aka na-edozieri ya ụzọ ya n'ịkwụ ọtọ na n'ikpe ziri ezi, ụzọ ya chakazie, ife ọbụla o tiri aka ọ na-agarị ya, nke kacha nke ahụ batalụ n'aka ya, ọ marụ ka ọ ga-esi chekwa anya ma tinye ya n'ife ya baara ya uru. Isizie ọkwa nwa ịkpọgotara obodo, isizie ọkwa nwa ịnọgoro aha 3 maọbụ aha 4 n'obodo a tupu ọ gbagota. Kedụzi ka ya bụ nwa ga-esi wee kazie gị na-eme ọfụma? Ekwu aka ka anya ukwu abaa ya, ekwu aka ka ibido kpabara ya nkata, ekwu aka ka ibido cheberie uche ụzọ, ubezieri anya ọkụ, ịkpọzie onwe gị asị ma kpọkwazie nwatakịrị asị. Mana asị gị na ife ị ga-eme isi tụfie akwa na enwere ife dị etu ahụ iji wee bụrụ onye a, iji wee bụrụ onye a, ichefuzie na nwa nnụnụ nọ n'ụzọ na-agba egwu na enwekwara na ife nọ n'ọfịa na-akụrụ ya egwu. Ọ bụrụ n'ike aka ọzọ dịka nwanne ya bụ malụ na chi abụ otu, chi gị na ya na-abụ abụghị otu. Enwere ike ọ bụrụ na ya bụ onye nọ na obodo kemgbe na-ata afụfụ maka na enwebeghị onye ga-enyere ya aka kwanitie ebe chi ya ga-esi wee bu n'anya enu. Mgbe ahụ emegidezie ọ bụrụ ngị nwa ka chi ya debere a ga-esi n'aka gị wee kwanitie ka ọnọdụ ahụ chi edeberie wee pụta ife. O mezie etu a, idebezie ahụ na ife niile bụ n'ike aka gị, maka na iche na ife niile bụ n'ike aka gị ka ị ga-eji ekwu okwu ọkwa nwa ịnọgoro obodo tupu ọ bịa, maọbụ nwa iji aka gị kpọgote obodo. Kedu ka o si na-emezi ife ego, kedu ka o si na-emezi ife odogwu karịzịa gị nwa? Ichefuo na chi abụ otu, chi abụghịkwa n'otu, onye ọbụla nọ n'akara ya. Iyi ụwa abụrụ otu, onye ọbụla nọ n'iyi ụwa ya. Ọ bụrụ na ya bụ nwatakịrị abụbọ iyi ụwa ya, ọ gabara ya, ngị nwa nọzi na-eti onwe gị odogwu, ngị nwa nọzi na-eche na ife niile na-eme na ndụ gị bụ site n'ọkpụkpụ nke aka gị. Isi na nwatakịrị ya emewa agba, isi na nwatakịrị ya na-awa anya maka ifi gịnị na nwatakịrị gbadoro anya na-edozi ọnọdụ ya, maka ifi gịnị na nwatakịrị echefughị ebe o si, ngị nwa chefuo ebe isi na-eme odogwu, mana ịmara nọ ife na-emelu gị odogwu. Ka anyị mara na chi ahụ otu. Onye ọbụla were iri egwu eze ya ọnụ, malụ na ebe ahụ ị nọ n'ụbọchị taa abụghọ n'ike aka gị. Ọtụtụ n'ime anyị ka ọ ga-abụ ha gafeghakwa n'obodo nke ọzọ, obodo eliza, obodo ọkụ na-enwu n'elu, fa edebezi arụ na onwere onye dịka ha edebezi ahụ na ha elugo, ha edebezi ahụ na enweghị ife dịka Igbo, na ife ọbụla dịka Igbo wee ife nkwugheri. Mana emechaa mmiri amakwa efi n'anya, mmiri mazie efi n'anya, ibebe na chi ga-egbuo gị. Ịchọbazie nwatakịrị n'ọrụ onwe ya ekwula aba anya maka na ibu ya ụzọ wee nọba n'obodo ka ọ ka ha ma otu a n'ọnụ. O ji akwa awụwa ahụ ya mara onwe ya, o ji akwa awụwa ahụ mara onwe onye ọbụla were ile gụọ eze ya ọnụ. Ada ndị gboo bụ afa m.
nyelu maka tụsa ozi a pinye aka na akara efu na ya zonye m okwu na ngalaba okwu nke kacha nke zonye okwu na ngalaba okwu maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ ikwu ka onye ọzọ ga-afụ o wee baalụ ya ule tụsalụ m ozi ọ bụrụ na nke a bụ izi na-esonye na ya sigide emedalụ ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya ebe ọ dị mma na ebe ọ dị ụtọ ọ bụkwanụ na ị na-esonyebụla anyị na mbụ anyị sigide emedalụ